Viewers all over the world, my names are Ogbuefi Ezeana, ugochitubelu, Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị bụ ịgba ọsọ agwụ. Ịgba ọsọ agwụ. Mgbe a na-akọwara gị gịnị ebe ịgba ọsọ agwụ. Ịgba ọsọ agwụ bụ set of mentorship. Oge mmadụ ji eje maka ọzụzụ maka ịrụ ọrụ agwụ full time. Nke mbụ, onye ga-agba ọsọ agwụ ga-abụrịrị onye akpọrọ ọrụ n'ụdị pụrụ iche maka ije ozi, ijere ọrụ ozi. Onye ga-arụ ọrụ agwụ full time kwesịrị ka o jee ọzụzụ. So mgbe onye anwa jere ọzụzụ wee bụrụ prọfeshọnal ka onye a ga-eji wee nwee ike ịga n'iru wee pụta ihe na ya bụ nku akpọrọ ya. From time immemorial, a na-enwe ndị akpọrọ ọrụ dị iche iche na-eji ọzụzụ dị iche iche, bidogoro na ndị amụma mgbe gboo. A na-enwe onye okoto akpa dibịa na gboo. Ijekwa na Baịbụl, ị ga-afụkwa na o nwere ọtụtụ ndị kotalụ ndị amụma dị iche iche akpa via mentorship. Ịma ma story of Moses na onye okoto akpa ya. Ịmakwazi story of Elijah na Elisha. Ịmakwazi the story of Samuel nyara high priest. Yes, onye so ya na ebe nchụaja. Ya bụ, ọ bụrụ na ị nwere ọkpụkpọ oku, ị kwesịrị ka ị jee ọzụzụ. Site n'ụzọ dị etu a ka ị ga-eji mata ihe omimi niile dị n'ọkpụkpọ oku a agbọrọ gị na ndụ nke mmụọ a na-eto eto na ya. Ihe ndị a ka anyị ga-edeba anya. Mana before we dive into today's lecture, important announcement. Echefuna na anyị kọtara month of June. Anyị ga-achịkọta aja ọnwa ụbọchị Tuesday bụ ụbọchị ikpeazụ nke ọnwa. Sesọ ndị niile sonyere anyị na aja a ga-enweta nchịkọta ihe nyama aja na their WhatsApp numbers only. Anyị malitere ịchụ aja iri n'Igbo ihe karịrị 4 years now. We have massive testimonies, but as you all know, we don't share it on social media or even na Eziokwu TV maka na ọ dịrọ necessary. It's not why we are here. But I can tell you that Chukwu na-emere onwe ya aha maka na Igbo bụ ike. N'isi ụtụtụ ejegori na temple chụọ aja gọọ ọfọ, kwubi okwu n'isi ndị sonyere anyị all over the world. The friends of the temple, children of the temple, members of ọdịnala Restoration Evangelical Mission and Consecrated Group. Etu a ka anyị si eme ya ọnwa ọbụla. Ya bụ, ọ bụrụ na ị chọrọ isonye na nke ọnwa na-abịa n'ebe ukubegodi ya, chat ya m na WhatsApp. My WhatsApp number remains in na screen ka ị ga-afụ ya. 08057837672. Now, let's proceed. Gịnị ka anyị na-ekwu taa? Isiokwu anyị bụ ịgba ọsọ agwụ. Anyị ga-ebidogolu gịnị bụ ịgba ọsọ agwụ. Anyị mechazie, anyị ga-ashetizie ya, kọwaa ihe bụ agwụ, kọwaa ihe kpatara ị ga-eji wee gbaja bụ ọsọ agwụ. Ọsọ agwụ bụ oge ọzụzụ onye agwụ na-achụgharị o wee jee gbaje ọsọ n'ebe a ga-azụ ya n'ihe gbasara agwụ. Ya bụ ọsọ agwụ. Now, gịnị bụ agwụ? Agwụ bụ forces not behind every man's gift. Onye ọbụla nọ n'ụwa nwere agwụ. Agwụ bụ forces nọ n'ọnụ Igbo akpọrọ ya agwụ. Agwụ bụ forces nọ behind every man's gift. Mana ịma na ike dị na-awaja, meaning na call the level by level. Enwere ndị akpọrọ ọkpụkpọ oku akpọrọ ha bụ ka ha nweta amamihe na onyinye ha ga-eji bido nke onwe ha. Nwee ndị akpọrọ oku ka ha nye ha amamihe ka ha nweta amamihe ha ga-eji wee nyere ezinụlọ ha aka. Nwee ndị bụ na ha nwere agwụ na ha ga-enwe ike inyere obodo aka. Nwee ndị bụ na ha nwere agwụ na ha ga-enyere mba dị iche iche aka. Etu a ka esi nwee level by level of ije ozi mmadụ. Ọ bụgoro na gọọmenti,
anyị agwa gị na-enwere ndị polisi wu local police, nwee polisi wu steeti polisi, nwee polisi wu federal. Ọ bụkwa na polisi anyị agwa gị na-enwere ndị a na-akpọ Interpol. They go across borders. Unlike international police, they can go to any country and arrest somebody. Etu a ka ije ozi si wee dị. Enwere ndị onyinye amara ha bụ sọsọ nke zuru ha, nwee nke ha ga-eji jere ọrụ ozi. So ndị nchọrọ ikwu maka ha taa bụ ndị nwere onyinye amara ha ga-eji wee jere ọrụ ozi. Ndị nwere obere onyinye amara dị iche iche na-eji ya ụfọdụ ka agwụ ha anaghị amanifest, mana onye agwụ nke manifestịrị mana obere agwụ ka o nwere ochukwa agwụ ya o jere onwe ya na main market ma ọ n'ime ahịa je na-azụrụ ahịa na-emere biznes ya na-emere akara ụwa ya, agwụ ama edi stop ya. Mana ndị akpọrọ ọrụ bụ ndị nwere oke agwụ. Ihe agwụ ji edi stop ndị akpọrọ ọrụ bụ maka n'ihi na o nwere onye ọ bụ n'oge nwa ga-ekwubi okwu n'isi onwe nwere onwe ya. Ihe ọmụmaatụ, when I was in Abuja, I was doing very well. Yes, I was doing very well. Ọ bụrụ na o nwere onye ma ọ bụ na ị nọ na Abuja, yes, between 2018 down, between 2018 2014, ị ga na-anụrịrị Noble Success Computers because anyị shake. Yes, anyị na-ebunata computers, used laptop, computers, projectors from US. I was doing very, very well. Notakwu udo na Abuja. Mana ihe na-achọ ịkọwalụ gị bụ mana mgbe ihe gbasara agwụ senyel mfụzie na Abuja is no longer ebe mma nọ wee je jabụzi ọnya ka anyị gbenataba. So abatara m n'ọrụ agwụ. Abatara m ọrụ agwụ as na m adịkazi ogbenye no. Mana o nwere oge olu agwụ bido frustrate m na iwu na m ga-ana n'ụlọ ọnya ka anyị natara na early 2020, just before that COVID-19. But gịnị ka m na-akọwa maka ya? Ihe kpatara o ji abụ na onye akpọrọ ọrụ ndị a na-ekwu maka ha bụ ndị agwụ na-agba ọsọ agwụ bụ ndị nwere special calling, something that is very unique in their life, ga-abụ maka ịzụ ọtụtụ ndụ ndị mmadụ. Ihe kpatara o ji edi stop gị bụ ọ bụrụ na iwu onye nwere obere agwụ gị for ya personal use, ọ ma edi stop gị because ịdị mma ịdịghị mma ka gbasara gị. Mana ọ bụrụ na ị nwere agwụ ọha, ihe ọ pụtara bụ na a ga-esi n'aka gị tọọ ọtụtụ ndị mmadụ agbụ. Ndị anwa ekwesịrị isi n'aka gị tọọ agbụ na-agagharị na-ebe akwa na-akụ ọta na-asị Chukwu okike nọzikwa ya. As we speak now, ọ bụrụ na iwe onye akpọrọ ọrụ nwere onye ọ bụ n'ọsọ gị nwa ya ekwubi okwu n'isi ya, yes, o nwere ike if you like call the person ya twin heart of love ma twin heart, ihe ọsọ gị kpọọ ya. Mana ihe ọ pụtara n'ọsọ gị nwa ya ekwubi okwu n'isi onye a onye enwere onwe ya ka mmadụ ga-atụ. O nwere mmadụ na-abụghị enwe problem, spiritual problem or even health problem, ha eje na nke onye na-agwọ ya ma ọ bụ onye akpọrọ ọrụ o tritie mmadụ na-abụọ, nke ofu onye adị mma nke onye nke ọzọ ya adị mma. Nwa onye ya bụ na o nwere spiritual problem, the same spiritual problem ka ha nwere, abịa na nke ofu onye o mechaa ihe dị na ya, nke ofu onye adị mma nke onye nke ọzọ ama adị mma. Ihe kpatara na nke onye nke ọzọ adịrọ mma bụ na ọ bụrụ onye ma ga-ekwubi okwu n'isi ya o wee nwee udo obi, o wee dị mma. Onye a nwere ike ọ bụrụ na onye gị na ya wee je for challenge enwere problem na nke spiritualist, asọvụọ nke onye gị na ya yi wee bịa asọvụrụ nke gị, ị nara ị ga na-ebe akwa na-asị Chukwu okike nọzikwa ome. Chukwu okike kedu nke m ji wee dị iche? Akwa ahụ ị na-ebe na-akụ ụta ga-eme ejewe ebe onye ahụ ọ bụ na ọnya ga-ekwubigo okwu n'isi, onye ọ bụ na ọnya ga-atọ gị agbụ, eje ebe ahụ a na-emebiri ya ihe na-apịawa ya azụ. Ihe eji apịawa ya azụ bụ ka o jee n'ihu ọrịa ebe ọ ga-anọ wee zute gị n'oge mkpa. Ị ghọtara ya? O nwere onye ọya abụ n'ọngụnwa. Example, do you know ka nwere story ma na Bible of Jonah? Ị ma na o nwere ndị nọnụ
na-ekpe ekpere na-ebe akwa etu ọnọdụ ha si wee dị n'obodo Ninive. Mmerụ Chukwu okike ji wee ziga Jona ka ọ gaa wetara ha salvation. ị nwere idea na obodo ọbụla nọ n'ihe mgbu enwere ndị nọ n'obodo a na-ebe akwa na-asị Chukwu okike nọzikwa ome because of akwa ndị a na-ebe. Chukwu okike ya ezite Mesaya onye ga-abịa bụrụ onye nzọpụta wee nye ha. Etu a ka ọ dị na nsọtụ ụwa dum. Chineke okere ezite messenger when people are yearning, crying, calling for help. Maka na onye yọba enyi ya. So ọ bụrụ na gị nwa bụ messenger, you are Mesaya, akpọrọ gị ọrụ ka ị bịa, nwere specific people achọrọ ka ị tụọ n'agbụ. O nwere ike ịbụrụ onye nwere gift of healing. Enwere ndị ọya ọ bụ n'ọgụ nwa ya ehile ha. Enwere ndị ọya ọ bụ n'ọgụ nwa ndị na-achọ nwa enidi n'ọgụ nwa ga-enye ha mgbọrọgwụ na mkpa ahịa ma ọ kwubi okwu n'isi ha ka nwaanyị a ga wee kuru nwa. Enwere ọtụtụ dị iche iche, onye ọbụla nwere ebe akpọrọ ya. Yes, enwekwara ndị nwere multiple gift, mana ana m achọ ịkọwara gị na-ekele ọrụ eke. Ya bụ onyinye amana Chukwu ji wee kpọ gị. Ọ bụrụ na ị chọrọ ya na ị nwere ya, ihe ị ga-eme ị need mentorship. O nwere ọtụtụ ndị mmadụ ọya bụ nne ha na social media anụmamụ. Ụfọdụ asị gị na adị amụ ọrụ mmụọ amụ, na adị amụ ọrụ mmadụ na ọrụ magha anaghị gị ji ebido ọrụ. Anụmachọ ndị adị etu abụ anụmafụta ha asị ndị aghọtara ihe a na-eme. Nke bụ eziokwu bụ onye ọbụla ọbụrụ sọ spiritualist bụ ndị nwe ọrụ agwụ. O nwere agwụ ndị nwere agwụ nka. O nwere ike ọ na-arụzi jen, ma ọ na-arụzi wuru mekanik, ma ọ na-arụ ihe ndị ọzọ eji ọrụ aka arụ. Agwụ nka. Onye dị etu a ga-ejegoro for mentorship n'aka ọgụ ya. Ọ bụgoro na ị nwere nka, ibido na service a pass my neighbor na ya adịghị, maka na ị na-afụ mekanik na service a pass my neighbor, mana ị mụrụ ọrụ amụ ọga otu mgbọsị rụta credit. Mana ọ bụrụ na ijekwu ọga gị na-arụ mekanik ma ọ na-akụzi nka, o wee kụziere ka esi arụ jen, ịmụtago n'aka, ịmụtago the basics. Na ịpụtazie wee weruzie akọ na uche gị tizie nka, ị nwere ike ịlụgodo ọrụ aka ọ gaghị bụrụ expert. Ntị ọ dị etu a ka ọ dị na profession niile. Ọ bụrụ ka ntụ ọnụ mgbe nna akpọrọ m ọkpụkpọ oku, nna mụtara nna m mere dibịa, onye nwa nọ n'ụwa, mana nna m kori ya akpa mechaa jebe ụka. So nna m alụrụ osisi ọrụ dibịa nwanne ya chọrọ ka ọ lụọ. O wee dịzie ka dịtị na ọsachapụ because ọ bụ na nna m lụrụ ya, onye nwa ya akụsịrị m nwa. So mgbe ọ agwụ bido asị m jewekwa na agwụ dị na be nna m na nna m arụrụ ya, kere ihe m ga-eme. I have to go for mentorship. Mmụọ wee direct ya m mmadụ m meje na nke ndị a nje na nke ha mmadụ ịnọ, ma nwoke ma nwaanyị. Nje na nke onye a nwere ike anọ ọmụ 1 month. Mmụcha 1 month asị m na ihe achọ ka mmụta n'aka onye agwụna, m jewekwa na nke onye a. Etu aka si jegide n'aka mmadụ ịnọ wee gather that for experience. But I can tell you, ọ bụrụ ka m wee brag ya, but mmadụ ị na-aghọ mgbada ọsọ agwụ n'aka ha akaghị ha ruo today. You know why? Amụtara m so many basics from them. Then pụtazie agwụ m ahadizie so many things mụtara n'aka ha. Ụfọdụ abụrụzi etu ahụ nsị mụta n'aka ha ka m si amị ya kịta. Mmụọ bịazi kụziere m the shortest way and the best way nji arụ ya wee ruo taa, mere m ji wee kụ ụfọdụ ọtụtụ n'ime ha niile. Ọ bụrụ ka m wee tụọ, mana ana m agwa gị the fact. Etu a ka ọ dị gị nwa na-ege m ntị. N'ijere gbaa ọsọ agwụ n'aka mmadụ for mentorship does not mean na n'ebe a ka ị ga-remain. No, isi a na-adị akpọ ebe atọ ebe akpọrọ ya. Ya bụ ọ bụrụ na akpọrọ gị ọrụ, be humble enough. Jee chọọ onye obi gị nabatara, mmụọ duga na bie, jee mee mentorship ya, mụọ ọrụ n'aka ya, gbaa ọsọ agwụ ka o kụziere the secret of any work. See, in every profession nwere secret dị ya. Ị nwere ike ịpụta na Facebook ụfọdụ ndị na-asị na a na-eke ndị amoosu, ọ weta ahịhịa nke a, weta nke a, weta nke eke amoosu, ọga onye gwara gị ije mee it will not work. Onye anwa ihe onye agha gwara gị na enwere mmụọ eji epropel ọrụ. Ị ghọtara ya? Mmadụ nwere ike sị gị na ije n'ahịa weta mgbọrọgwụ nke a, weta nke a, weta ahịhịa nke a, weta ahịhịa nke a, ịṅụ anị ọ dị mma. Ọga o nwere ndị ṅụrụ ya na o nwere ihe ọ lụrụ ha, mana ị marọsi na mụnwa na onweghị mụ dibịa mgbọrọgwụ na mkpa ahịhịa. Ịbịa na be m enwere m ike werekwa disen mgbọrọgwụ a na disen liv a were enye gị ọrụ na arụ. You know why? Because na o nwere mmụọ
enwere ebe a dọrọ na ndị ọrịa, enwere mmụọ na-aba akịnyawa ọkpọ oku ahụ akpọrọ m dịka onye ndịbịa mgbọrọgwụ na mkpa ahịhịa. Ọ bụrụ na ebe eje m jee mere ha ọjị, ọ bụrụ nke m ma achụrụ ha aja achọrọ ha aja wee gwa ha na Okeke bịara maka ọya na ahịhịa, kedu ihe m ga-emeri ya? E wee sị jee kpara ahịhịa dị etu akpara ahịhịa dị etu a nye maka ihi na ọha nwa dunyere m nye onye ahụ ọgwụ ha etinye aka ọgwụ alụ ọrụ onye enwere onwe ya, ọgwụ ọsọkwa ọnya bụrụ, ịghọtara ya? Etu a ka ihe dị. So onye na-asị gị sị gị dịkwanụ spiritualist, ịbịa na Facebook ị na-esogharị onye a, na TikTok ị na-esogharị onye a na-esogharị onye a, before you know it sị na-emụtago ịbụrụ ọkụrụ ọgwụ. Ị na-eme like that, ọ ga-eme gị na-eme many mistakes. Ọtụtụ ndị mmadụ na-eme many mistakes ha bịazie na ebidozi ọrụ ahụ because na ụkwụ ihe ruru ana ọ na-eme guesswork tụrụbọm o megido guesswork, ụfọdụ ka ọ ga-emecha were ha mụọ ọrụ. Ọ na-eme that ọ ga-eme so many mistakes, ọ ga-eji ọtụtụ ndị mmadụ mee mistakes, ịghọtago? So to avoid it, ị nwere ike ịgwa m na a professional na quack bụ the same thing. So ihe m na-achọ ịgwa gị bụ ọ bụrụ na akpọrọ gị ọrụ, chọọ onye kpee ekpere yọọ chi gị na mmụọ gị so chi gị, ya duga gị na nke onye ị ga-anọ wee gbaa ọsọ agwụ. Iru ojekwa onye ahụ sị ya na m chọrọ ka m gbaa ọsọ agwụ na be gị, ọ gwaghị ihe ị ga-ewetara ya, o nwere ihe ndị ị ga-ewetara ya, ịghọtara ya, iji gosi na ị chọrọ ịgba ọsọ agwụ na bịa. Then ọ gwaghị terms and condition ya. Ọ bụrụ na o ruo olu gị, subject onwe gị n'aka onye ahụ ka ekụziere gị ihe dị omimi na ya bụ ọrụ ya na-achọ ịba, and ọ ga-abụ onye ahụ eme ntọcha gị mgbe ị kwụrụ n'ụkwụ gị na-agba. Amago m na m eme ntọgo mmadụ karịrị 10 ndị dugoro free na-alụ ọrụ ha full time. Ọtụtụ n'ime ha egogo dị moto na-agba, ịghọtara ya? Ọ bụrụ na eme ntọcha gị, ọ ga-eme mgbe ọ bụla ị rụgbara ọrụ o wee ka o si hụ ukwuo gị, ma ọ na o nwere ihe dagbasara gị, ịkpọkwa ọga gị, nna ọrụ gị ma ọ bụ nna ọrụ gị, ọ sị gị mee ya etu a mee ya etu a mee ya etu a, ịghọtara ya? Mana ọ bụrụ ịpụta na Facebook ma ị bịa na social media, bịa na inbox m na-asị m na o nwere ọrụ ị na-alụ, kere ihe a ga-eme ihe dị etu a, maka na ị gbara ọsọ agwụ. M na-akọwagodo ewe ka m ma esi kọwara gị ya, because amara m onye ewu, ị are not indebted to me, ịghọtara ya? O nwere ihe jikọrọ m na ga-amara gị. Etu a ka ọ dịkwa ndị ọzọ ị ga-esikwa ka ị jee jụọ onye achị ịgwa gị, ọ ya gwaghị ihe dị omimi, ọjọọ sọ gwa gị enu, ịghọtara ya? Ka okwu agwụ kwuru bụrụ ihe mmụta wee nyere gị. Ekpere, ekwere m na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya, n'ihi na ọ masịrị ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessing of Chukwu Oke pụrụ ime ihe na-be with you all. May you be protected now and forevermore. Ya gazie. Ị na-anya na ihe na ị ga-afụ my phone number. God dịrị gị.